n'ebe m ya emere nwoke ọ ya emere nwaanyị o ya emere olu o ya emere igbo na mbodo ejiji igbo na-agụ n'isi nwoke na-agụ n'isi nwaanyị si olu dị igbo dị agụkọ olu ka oje igbo ọkụ igbo ka oje olu a sị na taa na-enwegwu abụ ndị isi abụ ndị aka ori ka nna kpụkpụrụ igbo ewele m na-asị kpụkpọ na adịrị anyị mma a sị na ya dịrị nwoke mmadụ nwaanyị mmadụ olu mmadụ igbo mma onye gburu onye ebute ma egbu na be ebutere aka na aka ebe abụkọdị mma mma a sị na ọganiru nwoke ọganiru nwaanyị ndị nna alụlụ a sị nwoke dị nwaanyị dị ya a sị na taa na-ebu abụ agbụchikwara onye ọbụla bụpụ anwụ ike bụpụ aka nkụkasị bụchapụ ibe mkpọtụ uyo ma gbojuo onye akpa na ndụ gbojuo onye akpa na ego gbojuo onye akpa n'ebe akwa ka ibe nwere nwa sịkwa na biko a na-akpụkọ ndị nwoke tele ụwa nakpụkọ na nakpụkọ aja nakpụkọ ndị akụri ndị isi ndị mere mma ndị na-emere mmalụ eme ndị na-emere mma bịakwara nye eme ọnwere ka a na-eme ka nna ya nwesi ndị kụkọ na-ebi atakwara na ọdị ka anya na otu ka eta n'ebe ọ bụrụ na ọ ya adịla nwoke mmadụ anyị mana aghọzigo na ndị na ndị niile anyị ya adị n'iyo ọzọ